Tungo wanye jana tiye nenu wane tungo wale molo ne tungo Onye ya na chi ya so Ọkọ ya ne tungo Onye ya na chi ya so Ọkọ ya ne tungo wanye jana tiye wane molo ne tungo wajina tiki solu iye tungo wale molo iye tungo imuso maka tiki sugaga wale molo iye tungo Dukunu payo lenu wapuo lese kodila ima Dukunu payo lenu wapuo lese kodila Waye nyana tiye so lese lole tugo Wai mutu wa biko giyo batiko lenu wa kunu dema Wai na tia dema lenu ole tugo Abala ine ben tugu wa bema tugu kedu oli ma ben Abala ine ben tugu wa bema kaiden du kaiburu kiwe Wai ma no yedru kan eje no ya bukiwe na bi me kan ekuo e ma no yedru kan eje nu ko buki ndobodo abele na bele tuku olenu wa o de na ya lenu wonde na mutala eleze wa ya den awali akamu wa batale Wabuna tusia walenu watu bana udabu waji wedezia Abela lebeli ndile obune mama nabunya na nyangwe Wabuna tusia watu bana udabu waji lenu Wondi na uru ya dila yo wondi ne yalala Abela lebeli baya den tuwa seruka baya likwa kamufa Wabuna mutalae unafugo unuga dike chana koro niwe Ndende na meke mungu Onye ya na chi ya so Ọkọ ya ne tungo Onye ya na chi ya so Ọkọ ya ne tungo Wanye nyena tiesu wane mono le tungo Ifa ina yotuku biko tuya yubolisi Uwakodila ema oleluwa Ebele nebe biko tuya yubolisi nenuwa Uwakodila ema omigo Egwe jibialu ndobodo mu Omwaribo pa Loga de mwante, eje no ya de mwakale Wai ba ina pa, ebele ke ine beli tuku oba mam
onu gbala na-egwu nwe ndị ezi mama ekene dị n'ụlọ ọ ga-adị n'ụlọ mama asị m akacha nwa abịa ibe na-agwa ndị nne tukwugwotu ụmụ ncha egwunje tiri ụlọ obere leso lele egwunje m egwu ọka nje tiri iti egwunje atụ akara aka m obodo chigo ozugbo na-etile ezigbo nna anyị nụnụ ụlọ ọma Lawrence Nwachukwu nụnụ ezi nne nụnụ ịma na onye bịara ụwa ga-eli afọ talụ n'aka ya nụnụ wee zụsịa ụmụaka azụ anụ ọrụsụ dị akụwa ji dị nụnụ sola ebubi na-esi nne onye bịara ụwa n'ezie n'ụmụrụ nwa ọrụsụ onye bịara ụwa ọrụsụ zụsịa nwa ya obodo mmụọ zụba ya abịala nne abịala nne onye dị nụ n'ezie kabali na-abụ ọtatara n'aka ya ụlọ ọma Lawrence Nwachukwu ezi mmemme kemgbe ụlọ ọma Lawrence Nwachukwu ezi mmemme kene ezi nne tụrụ ugwo gị biko tụrụ ugwo gị n'isi ọ bịara ụwa ya eri abụọtatara n'aka ya ụlọ ọma Lawrence Nwachukwu tukwodube musimu kene ezi nne biko jisi ike ezi nne jisi ike ajalugbo nwanyị nụ enene ezi nne ọ na-alụ n'igbo dokwu ebe ejelita n'ụdị ezi nne atagabu uri nne nwezụwa nwe onye tara mụ n'elu ụwa elezie n'oyeli mana oyeli ezi nne ezinne kene gị ezinne m ekene m ozi na mma enwere ụmụbịa webụ ole ọlụdalụ mụtara ya n'afọ ezinne m ekene ọ na-abalụ mmigwu ebe egwekojeje mụ dị ezinne kene mi ụnụ ọma Lawrence ọ bụ Lawrence Nwachukwu biko lewa mụke ebiko jisi ikenu ebiko lima ahụ ọkwa bụ ịtata n'aka emesiri n'ihe nnu Lawrence Nwachukwu o mesiri ya n'ụwa ba nabazie nnu ezine nwetaba ahụ mgbe ya nwetọbiba oge elizie okenye nili okwuka mmeli nli onye akọ na-atabụ ezine nọdịkọtagabụ karịsịa ibesie ihe eli ahụ ịtata n'aka ụlọ ọma na-alụ ajalugo m ekene ajalugo m gbara na-alụ elele ezinne Amachukwu dube m biko giliba bitata n'aka gị n'ọdịgolo gị na mma ezinne tụrụ ugwo gị ụlọ ọma m ekene ezinne tụrụ ugwo gị ibi tata na-abụge oke egbosi n'iyi oke egbosi ikene ezinne tụrụ biko tụrụ ugwo gị egwu na-etiri nwanne m ukwu dube m Lawrence odogwu eketegwu mi egwu na-etiri nwanne m ukwu dube m Lawrence dalụ onye ọma chukwu dube m Lawrence odogwu nwa mmigwu obi si nwe bịa egwu na-etiri nwanne m ukwu dube m Lawrence dalụ ibe onye zụrụ okwe na-eme n'ụwa ihe mago na ọ na-ajụrụ ya rụkwulikwuli Lawrence
Nwachukwu mmadụ kasị ndalụ Lawrence Nwachukwu onye ọma Chukwu dube m nwa Lawrence Nwachukwu ọkwa mmadụ kasị onye ọma na anwụ anwụ igwe John ndalụ igwe John nwa anwụ anwụ Chukwu dube m igwe John anwụ anwụ ekelego m na ma Chukwu dube m kisi bịa onye malitere be m igwe John anwụ anwụ onye ọma Chukwu dube m dịbụ igwe John anwụ anwụ odogwu bụ na mmigwu omigwe gosiri ha ndị ya ka ị na-alụjerili onye ọma Chukwu dube m biko gbasi keba ibe a na-agbalị na mbokolie Chukwu dube m oge bụ John anwụ anwụ lalọdụ ka ebusi abụ lalọdụ ka ebusi abụ ogbele ka ịmara n'ụlọ m onye ọma Chukwu dube m lalọdụ oge iwe m ọ bụ n'ime nkwele John anwụ anwụ onye ọma Chukwu dube m ọ melụ ọrịa nwanne m oge na-emeli ndị mmadụ na Chukwu ga-enye gị mmadụ okwu ijije ndị a ụgbọ agwọ ka ihe ji nata nke ihe ji nata na ọya marịsị oge ji nata ili ahụ ọya aka mma ihe butekwu ego igwe onye agbata ego agụọ na onye tụgarụ onye nụnụ n'ụlụkwasị ị ga-agba moto gbakọ abịala aka na-ekpeli gị onye ọma Chukwu dube m echi mana ọ ga-adịrị gị atata amago mma echi ga-ama mma karịa ife ọma ji bụ jeme ife ọma ya emelu nwanne m Chukwu dube m oge bụzi John anwụ anwụ onye ọma Obidigwe nwanne m nwanwe Chukwu Obidigwe na lue onye ọma Obidigwe na-alụ ọnụ n'ọnụ ma ekele Obidigwe nwanne m Obidigwe jisi ike n'ụmụ ibe tụrụ oke ọ na-eme ndị Igbo mụrụ mgbuo ogo onye ọma Obidigwe nwanwe Chukwu mmadụ kasị onye ọma Obidigwe elezie na Obidigwe omigwe ka isi bịa Chukwu dube m osi m kelee ajọ ọnụ anwụ anwụ onye ọma Chukwu dube m onye si m kele Obidigwe nwa Chukwu na nugo nwamma gasị na ahụ ọrụ n'ọdịkwu mma nene n'ọbịa dada onye ọma na-eme ekele m ọbịa dada na-alụ ọrụ ojogojongo nene ọbịa dada ibu izụlọ oki na-efe nene dada nwanne m ala n'ọrụ gị bụ na Asaba egwu nwoke n'ibia ọbịa dada na-alụ ọrụ oge gbara n'elusi ụlọ ebe nwoke na-elusi ụlọ wee lụọ ụlọ nke gị akwụkwọ ebe ọgụ gadị n'ime Asaba Obidigwe Chukwu gosie gị Obidigwe nwanne m onye aka gị na alụjebili Chukwu dube mosibuke n'ihu ịgwara obi na egwu elelu Obidigwe obi elelu Obidigwe elelu Obidigwe obi elelu Obidigwe alụ Chukwu nya gosie onye ọma David egwu atụ David Chukwu gosiri enyi n'ọrụ mma ojogojongo lele onye ọma David omekene David onwe nwatụ eleli David anwa gwatụ alụ ọrụ lekene egwu jetinụnụ ojogojongo enwe gwatụ na alụ
mmadụ kasị n'anụ David Omekenego enwe gbatu nwanne m gbatu mmadụ kasị n'anụ David Omekenego ọgọzọ mmikwu kisi n'anụ biko gbasie ike mgbananya bụ ndị aka mma ibe nna gwa nwanne m buru n'uche ibe ezulu uko na-eme ọ na-atụrụ ya arụ onye ọma David nwanne m asabeke gị ihe ndị agbala na ya ebe bụ ije ru ibe gị ịma na mbuka nwa eri osolu igwe eri ọ bụ mbuka nwa eri osolu igwe eri onye ọma David nwanne m ọ bụ mbuka nwa eri osolu igwe eri gabazie ibe ndo m na-ekwu onye ya na chi ya so ọkọ ya na-etu ugo onye ya na chi ya so ọkọ ya na-etu ugo onye ọmụbaka nwanne m Nwalorisi na anụ Nwalorisi Nwachukwu onye ọmụbaka nwanne m Nwalorisi na anụ Nwalorisi Nwachukwu wobaka jizikenụ ibi zuru otu na-emenụ ịma na ọ na-ajụrụ gị arụ Nwalorisi Nwachukwu mmadụ kasị onye ọma wobaka si na mmigwu omigwu ogo si nye omigwu anamụde mme ibe ezulukwu na-eme ele-emerụ wobuka ejeligwu ọ bụ Chukwu dube mụ nyeti nwoke na ụmụ cha n'ụwa igwe ego ọnụ anwụ omelọra niile onye ọma Chukwu dube mụ ọ bụ ngwu ka nwa emi osoli igwe emi gabazie onye ọma Chukwu dube mụ obeka nwanne m ndalụ wetili oke ndị ndalụ jebilieli n'itili onye ọmụbaka danụ ọnụ otili oke gị na lụjebili ndị achụmazi aka na aka ya mahụ obaka gbasie ike n'ebe m biko gbasie ike asị gị jisi ike n'ebe m esi ike nena toli wee mụ ụfọdụ na nanụ onye ọma na toli na nụ Antoni ole osi mwe nwere ụmụ ya ebe Badi Solomon egwu ọganibe inugonu egwu ọganibe Antoni nọ na Antoni nọ na Antoni ole eleze nọ na ụmụ ọbaje ka o si bịa na mana ndokwe onye na-abịkọ gị na mana ndokwe ezie maka na ọ bịara ụwa ya nwelele ibe nna agwa ya na abazia na ọ bịara ụwa ya nọlele etu dube m si m ụlọ dị enyi n'egwu ene na Antoni ọla na-agba olezie nọ n'ala na onye bụkwa Solomon Antoni ọla na-agba biko gị na mana ndokwe Chukwu dube mmụọ timuloderi biko nge na mana ndokwe respects igwe dị ọnụ anwụ onye ọma Chukwu dube mmụọ neni Chukwu dube mmụọ enwe Lawrence Nwachukwu Lawrence Nwachukwu ezinna nọ n'ala nanụ Lawrence Nwachukwu ezinna nọ n'ala Igbo mụọ ebiko gị na mana ndokwe Lawrence Nwachukwu ebiko gị na mana ndokwe Chukwu dube musimụlọ otu ebiko na mana ndokwe maka na ọ bịara ụwa ya nwụ isi ebuka ịba n'elie Lawrence Nwachukwu wewatuo mmadụ kasị na mma biko gị na mana ndokwezie Ezinna gbago mbọ pasia mbọ bana Ezinna gbale mbọ bombo
megogo o melogo ndị o melogeri kennen ezinna lụlụ ọlụlụ n'ogbogbo welu n'ala mmụọ ezinna gbakwuru moto n'ezie na ọgbali moto gbogbo wee ya n'ụwa nwe n'amazie wee jee n'ụwa ma bịa onye zuru otu ya ọnabazi tupu dube mmosi m ụlọ otu ezinna biko naba na ndokwe naba ọ bịala ụwa ka ya nwụlele ndị nna gwa ya ana n'ọra kwụọlụ ma alọrịsị Nwachukwu ana n'ọra kwụọlụ anwa alọrịsị Nwachukwu mmadụ kasịrị ọnụ mekele gị onye tiri onye zere ugbo ya ji ogo ji nwe karịa egwu na-etiri iti m nye aka m ibe onye nye na jesuso na-etu ugbo onye nye na jesu ọ na-etu etu mana ọ na-etu onye ọma president mme presi abụbụ nwanne m apresi abụbụ onye ọma presi abụbụ etukwukwu otie ihe ọrakwuru mmekele egwu anọ ka mmanwụ na-abụ onye ọma chukwu dufe m n'ezigbo m kelee nke onye ji ogo ji nweka oyi echukwu dufe m oyi dọla nwa igwe n'India echukwu dufe m omele oyibe na-atụ n'ụwa ozo n'obi n'onwe ya echukwu dufe m ebiko gbasie ike mana ndị so na-emekwu egwu na-etiri time na aka m ji karụsịa ibe dị n'ugwe ebute na nnukwu nne-emenu eji ego ntati na ngozi eji ego ntati na alụ eji ego ntati dị mma ekenego mi ọrakwolu asị m chinelu onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo alọya nwanne m onye ọma alọya nna mekenu alọya nwanne m enwe mụ na mekenu onye ọma alọya na alụwo onye ọma alọya nwanne m nwamụ na meko lọya nwanne m o na meke nwanne m nwa mmadụ kasị dem onye ọma alọya na alụ alọya nwanne m ọrọzi chukwu n'ume m ya bụ igwe John ọnwụ ya si m kelee onye ndị a na-eje ebe egwu ekinyere bi ya tụwa gara gị ogo alọya nwanne m lọya nwanne m ibe ezuru ogo na-eme ọ na-ajụrụ ya n'ogo egwu ka ndị ekele Honorable nwanne m onye ọma barista na ndụ ogo ya ji ogo ji nweka lọya etugbo ogozi ekinu ndị eke na-abụje dị n'ise ya tụwa akala aka ya ebe ahụ iko masị dị ebe ahụ ibe malụ ka nna ebe nụ eji m egwu ekere mmadụ ka nụ barista Michael mmadụ kasị odosigbo ezukọ na nọ na-achọrọ ya azụ ọ na-abụ na ọ bụrụ ya ekesịla nwanne m na-alụ kesịla ọnụ m ekene m onye ọma kesịla nwanne m enwela orisi Nwachukwu emekene
kasidem kesele tigo sie ege ubakam ego bu nwoke ozo chakunya bu nwoke onye nwere ego n'ụwa ma na ọ na-enwesi n'ugwu onye na-enwere ego na ọ na-enwere n'ugwu ego bụ nwoke ego kejebi ego bụ pawas onye abibe na isi leti gozie enyi n'ọlụma anyị maka mmanwụ bịa iwe ezuru oko na-eme ejukwa emeke nwanne m ike gbunne m na-alụ ọrụ ejukwa emeke nwanne m ike gbunne m tukwa emeke ike gbunne m onye omemidon emidonu na-alụwo ibe onye ezuru oke ọka na-eme emidonu nem otu n'ụbọchị na-atụ aka emidonu onye ọma tukwa emeke nwanne m tukwa emeke nwanne m ibe ezuru oke ọ na-eme eme wee gbarịa nwoke isi ya n'ime ịgbarịa nwoke isi ya onye ọma tukwa emeke emidonu dalụ odogwu na ịgbarịa m otu n'ụbọchị ndị atụ aka na-etukwu ngozi ihe ọdọchịchị udube mee igweta ọnụ anwanwụ igweta ọnụ anwanwụ onye si m ke n'unu ibe onye zuru oke ọka na-eme n'ezie na ọnụ azụrụ ya igweta ọnụ anwanwụ ọ ga-adịrị gị mma tata ma amago mma eto ya mamaka ibe bụ ọka nna akụ ibe ọma ahụ ya eme ibe ọma mere ụmụ nwanne m a ga-etieli m aka igweta ọnụ anwanwụ onye ọma tukwuru ugwe m ibe ezuru oke ọ na-eme ọdụ ogbo n'ili a etukwu na-eme onye ya na chi ya so akwa ya na-etu ugo onye ya na chi ya so akwa ya na-etu ugo onye ọma Chinedu nwanne m wee mụ wee gwatụ ibe onye ezuru oke ọka na-eme Chinedu nwanne m ma gwatụ nwanne m ọnụ m ekele enyi ahụ agwatụ mmadụ kasị egwu m ka anyị bịa wee migwe oge isi nwa bịa Chinedu nwanne m achụkwu gozi enyi ọnụ m ekele enyi n'aka eke nwanne m edube ego m ekene n'ụwa ibe onye zuru oke ọka na-eme ele na-eduba gị ọnụ m ekele ugwu gozi enyi egwu okenye bịa tifu ebe kwuo m ekene tifu ebe kwuo m ekene n'ele ebe kwuo dike na amamụ onye aka na-alụbili ka atụwa akala aka ngaba ahụ ibe ezuru oke ọ na-eme ka nwee ji ọgawa oje soli igwe emigawa anya nọ Amerịka nwanne m anwa akpọrọ ọnụ m ekele anwa Amerịka nwanne m nwa bọọlụ nwanne m eke n'ụwa ibe ezuru oke ọ na-eme anya nọ Amerịka nwanne m nwa bọọlụ nna m eke ọnwa dị ọfọ na anụ na mgbe nwere ume ọ bụ n'ihi n'ihu ada ebe nọ Amerịka nwanne m nwa dị ọfọ na ya n'aka nwa bọọlụ n'ụlọ egwu okenye bịanụ ibe ezuru ụkwụ na-eme ele nọ Amerịka nwanne m odogwu anụgwọ nwaanyị bene gbabela ndị ka bịa ogbebela ndị ka mbịa obele ndị sọnde m egwu nwoke anyị bịalute egwu nwoke anyị bi imenu nwetisielu egwu eleze n'imere ọmụmụ nwanne nna m anwụ ji ọfọ nle ya n'aka ọdịgo mma onye ọma Philomena
jeme obenani na ndị enwe egwu nwoke jeme igbo obenani kwụ ndụ egwu anatụrụ mmadụ igbo obenani na-enwe egwu agbakọrọ mmadụ igbo ezuru okwu na-eme ka nwa ewe ojezi onye igbo erigawa eji m egwu ekere mmadụ ka domina Lawrence nnukwu ada ọnụ m ekele gị sola ifufe ifeanyị agwatụ onye mere ifeanyị ọnụmekeleghị dadadada ifeanyị nwa agwatụ echukwu oge osie gị agwatụ mmadụ ka sonye ọnyọm ifeanyị elele ifeanyị ifeanyị onwe nwetụ ifeanyị onwe gwatụ enwe agwatụ agwatụ mmadụ kasị omigwe oge isi nwebe ifeanyị nwanne m chukwu oge osie gị nwanne m akwụkwọ na m ekene oge bụ akwụkwọ mkpụrụ mbọ ele na onye mepe anyị akwụkwọ mkpụrụ mbọ akwụkwọ gị na-egbu mbọ onye ọma na-efe anyị ebe anyị ome ekene odogwu ọgbaga nụlụsi ibe ya odogwu mesịrị nata azụ magbalụ na ndịbeneme o mesịrị nnukwu n'ọdị ya odogwu mesịrị lụsụ ụlọ ọlụsịrị ụlọ odogwu ọlụrụ ụlọ ọzọ ibe anyị nwanne m alala odoke bụsịrị onwe gị akụmụkwụlụgbọ onye ọma kwụlụmkwụlụgbọ ibe onye zuru oko na-eme ibe onye zuru oko ka na-emerebe onye ọma bụ mkwụlụgbọ akụmụkwụlụgbọ onye ndị aka gị na-atụla aka egwu aka na-etinu ndị ya ke na lutebili ị na-agba moto dị ya onye ọma kwụmkwụlụgbọ egwu m ka na-eti igwe zuru oko na-eme onye ọma kwụmkwụlụgbọ obi igwe ka nwa ebi obi igwe ka nwa ebi nwanne m osoli igwe ebi ọ bụ ngwu ka nwa ebi nwanne m osoli igwe ebi gamasị onye abịa ibe nna-akọ onye abịa ibe nna-akọrịba akwụmkwụlụgbọ akwụmkwụ na-atawa ụgbọ atawa onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo eti n'ọsọ nwanne m enwe agwatụ mmekene onye ọma chukwu n'ọsọ nwanne m nwa agwatụ mmekene nwa agwatụ na alụ enwe agwatụ nwanne m nwa mmadụ kasị na alụ echukwu n'ọsọ chigozie gị n'ọrụ m oke epriso mmekene nwa elegaji nwanne m elegaji na-eme ibe onye zurukọ na-eme n'ụwa ihe maka nọ na-achọrọ ya rụrụ onye nye na ti esega nọ na-etu onye nye na ti eso na-etu egwu okenye bịa onye gị na alụjebiri obi n'elu onye ma ji n'oso echukwu gozie gị m obi igwe oge ji nwe ebe n'elu onye ọma ji n'oso riri ebiko gbasi ike m ebela m kenye m ịmalite ya ma mmaka elelọdụ ka ịbụ si abụ lelọdụ ka ịbụrụ onwe gị lelọdụ oge ịbụrụ onwe gị eji oge osie gị ena ndị so nna bego n'ọgwa eze nwe ọfụ
bụ n'ime asabalo ebe agbokijetinye ebe agbokijetinye ọnwụ na ọgasị ebe a na-atụkwu ọha ọdịgo mma na nnekele iwe zulukwu na-eme ọ bụzi ngwuka nwa eri nwanne m osolo igwe eri gamasịa onye ọma elelitinụ nso anwa ama ahụ atụ ma mmadụ ka sọ dịgo mma onye ọma ti nso asịmụchinụ alụ nwe onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo onye ya na chi ya so ọkwa ya na-etu ugo onye ọma na ọgọst enwe gweto mekene nwa mma kasịcha ugosi enyi onye ọma na ọgọst enwe gweto mekene nwa mmadụ kasị onye ome wemigwe ogosi nwebe elele onye ọmọgosi odogwu na Jakarta ọ bụ n'ime Indonesia onye ọma na ọgọsi ugwu ogosi eghe odogwu na Jakarta ọdọzi n'ime Indonesia ebe abụkọ na-atụrụ aka ya eji m egwu ahụ ekene nwunye gị ya bụ ezi onye akwụnwe ana na-ekene nwanne m akene nwa ọjị na alụ nwa ọjị odogwu nwa ana na-ekene nwanne m omigwe ogosi nwa be oyi anwa satụ nwanne m etukwu ngosi nri onye obodo chinu alụme ekene nwa saụt ene na odogwu ndị a onye obodo mmekene anwa ọjị nwanne m etukwu ngosi nri amabele n'ụwa ga namago biko dịrị ikwu na nwa ji ga namago dela agwa dịrị nene kene nwa satụ nwanne m biko dela agwa ga Chinedu nwanne m wee gbanugo mmekene wee gbanugo mmekene anwụ ịgbanugo chibe onye ọma Chinedu wee gbanugo echine egwu okenye bịanụ anaghị so na-abịago ikwere obinagwu omigwu gị si bịanụ omigwu oge bịa omigwu oge isi nwee bịa oyi egwu na-etiliti m asabaka ngidejenwu n'ụlọ asabaka ndị atụ aka etugwu ogosi enyi onye ọma Chinedu asịmụchinu alụ nwe ene n'odogwu na mmigwu iwe nnugo na-eme odogodogodo ice ene n'itiboy etiboy mekene nụ nwa papa lụlụ nwanne m ele n'onye ọma etiboy na tiboy na mmekene oyi anwa papa lụlụ womikwu kisi bịanụ anaghị so nnekenego nụ anyị nọ ka mmanwụ eji m egwe ka mmadụ ka tiboy nwa papa lụlụ ekeke ibo bụ ọrụzi ndị akịda atụ aka abọda alụ nwanne m n'ụlọ onye ọmasọ nne nwanne m nwa Josef ndelụ nwa Josef akwa alụ onye ọmasọ nne nwanne m onye ejila onye azeluo na mmemme enwe igbo nwanne m ọnụ mekele nwa Josef akwa alụ omieta kisi bịanụ obodo eze kisi bịanụ ebikọbikọ kisi ike na anọ ka mmanwụ ịma na ngwụka nwa ebi osoli igwe emi gara ngwụka nwa ebi osoli igwe emi tinyere ịma bụka na-ebu wee dị aka na alụbili ebe agwụ gị na-atụ akara aka ebiko jisi ike m onye chiri ya jebu kabili n'ugbo
ọnọ bekis ebe ahụ ka isi dị elu onye a ka ịda atụla aka ebido gbasi ike ebe ahụ ịma na ngwụka nwa ewi osoli igwe ewi nwa n'ama ka nna agwa ya eji m egwu ka mmadụ ka na oso nnụnụ oseba gwa alọ ọrọzi m ya aka ka isi bie nnụnụ so nwanne m nnu kuma na ị ga-adị ka Chineke na-agwa ka ejiri ya zere no life be na popular alụ nwanne m nnu ọrọzi ndị akịda atụ aka ma abụọ ka ị ga-adị ka Chineke na-agwa na so life be eneni Pastor Peter onu mekene nunu mekene eneni Pastor Peter nunu konye chili na television leze kabiri nunu eleno yozizi elo onyamuma Chineke Pastor Peter ebugo obi bamuma igbo gị bamuma asaba ka ịdị atụ aka Iko jibu mela ya mama Iko buva mume Ya kwa ibe ya beti Eti di meo Makonu muna Evangelist ọnụ mekelege eneni Felicia Evangelist na egwu mokenyi fi ọzọ ọdọzi chukwudube mụ dị mụ kenunu che igwe ego ma nwanwu ọnyọma chukwudube mụ ibi tolu ka ihe nwetenu ibi tolu ka ihe nwete ihe afịfọ maka ngwa ya ibi tolu n'onye elu nyaka Evangelist Felicia ọgọzi na ndụ kisi dị elu onye ya na chi ya so igwe dọm ọkọ ya anwụ